Welcome back to my channel, my lovely people. I remain your lady Estina. In today's class, guys, we are going to look at the Igbo days, weeks, months of the year. Okay? Months of the year. What is that? I get lebanyana. Otundi Igbo si ago izu ha onwa dị n'afọ. Ebughị oge ọbụla ka ịgbapụ ya so nwere ụbọchị anọ na izu ha. They have 4 days in a week. Unlike the English, which they have 7 days in a week. N'Igbo, ha nwere ụbọchị anọ na izu ha. Nke mbụ bụ Eke, Orie, Nkwọ, Afọ. So this is the 4 days of the week in Igbo. Okay? Eke, Orie, Nkwọ, Afọ. Okay? Dịka ndị Igbo si emekwa, n'ịgụ aha, a na-esitekwa na aha izu a na-agụ aha na ala Igbo. Dịka Nweke, Nworie, Mgbafọ, Mgborie, ọ bụ Mgbeke. Ndị be anyị na-eche na mgbe ọbụla kpọrọ mmadụ Mgbeke na a na-ekwu maka they are thinking they will be talking about one village girl like that. Mba, mana ọ bụghị ya. Ndị Igbo na-esite na izu ha nwere, a na-esite na otu n'ime izu ahụ tinyere mgbe a mụrụ onye ahụ. At times it depends on the days, one of the days of the weeks that they born the person. If you are born on Eke, Orie, Afọ, or Nkwọ, they can name it that of Eke. They can be Mgbeke, Nweke, Nworie, Nwafọ, Mgborie, dere gabazie. Abịa na ihe dịka na taa, which is today, ị nwere ike ịkpọ ya tata ma ọ bụ ụbọchị taa ma ọ bụ tata. Tomorrow is echi. Tomorrow is echi. Ụfọdụ na-akpọkwana ya echi gara aga. Echi gara aga bụ Olunde, mana Igbo nzube bi ha mara ama eji ekuzi Igbo bụ echi, mana echi gara aga bụ Olunde. That means it can be dialect, your dialect, or some people's dialect, if I may say. Okay? Months of the year is onwa. A na-akpọ ya onwa. Ịchọkwanụrụ ịkọ maka ọnwa gara aga, which is last month. When you want to refer to last month, you can simply say ọnwa gara aga, ma ọ bụkwa ọnwa na-abịa abịa simply means next month. Eji m na aka na nke doro anya. Anyị ga-enebazi anya na ọnwa dị n'afọ. That means months of the year in Igbo. In this months of the year, Igbo language is always based on description. I have always said that times on my videos. Nkọwa Igbo na-esite na ihe na-eme maọbụ ihe mere mgbe ejekwu ya. Igbo words is mainly based on description. They describe their words and okwu ha na-akọwa onwe ha. Okay, abịa n'ihe gbasara ọnwa dị n'afọ. N'ebe a, in the recess, Igbo calendar is 13. It's 13, and it depends on the things happening then, or what is going to happen, or more. So this is how they got their calendar, and it's 13. And in that of the English, you can still, some people still use it as the January, February, March, and so on, and they call it with the Igbo accent, and it's being written in Igbo. I will be writing it somewhere here to be showing also January, that is in English, but in Igbo it's being Igbonized, or let's say we use the Igbo accent in pronouncing it January. I will write it so you see the spelling also. February,
February. February. So don't just not February. Let's call it February. That's English accent. But in Igbo, we use that Igbo accent. February. February. Okay, so that's it. The English, I'll be writing the English, the pronunciation of the January, February, March, April, and that of the Igbo accent. And I'll also be showing the months, that of the Igbo, the way it is being called. Nke mbụ bụ ọnwa mbụ. Ọnwa mbụ simply means ọnwa nke mbụ n'afọ. Ọnwa mbụ. Enwere ọnwa abụọ. Mgbe m kwuru ụta, ọtụtụ ndị ga-echere nwere ike ịbụ ọnwa nke mbụ, abụọ, atọ, anọ, ise, dịrị gabazi n'ọnụọgụgụ Igbo. Ọ bụghị ebe a ka the descriptive m na-ekwu maka ya pụtara ihe na asụsụ Igbo. The first month of the year is ọnwa mbụ, ọnwa abụọ. Nke atọ bụ ọnwa Ife Eke. Ọnwa Ife Eke. Ọnwa Ife Eke. Ọnwa anọ. Onwa anọ. This may be from May to June. May to June in English, mana ndị Igbo nwere nke ha. But in the interval of between May and June bụ ọnwa nke anọ. Ọnwa Agụ. Ọnwa Agụ. Ọnwa Ife ji ọkụ. Ọnwa Ife ji ọkụ. From the sentence you can see that it is explaining the same. Onwa Ife ji ọkụ. At this time is the preparation of the planting season. They worship the gods of the yam and other things, preparing the preparation of the yam, other things. So that's just the way they count their months. Onwa Alomchi. Onwa Alomchi. I'll be writing it as in from the August to early September. August to early September is Onwa Alomchi. Onwa Ilomo. Onwa Ilomo. Late September. Onwa Ala. Onwa Ala. Onwa Ala is October. Onwa Okike. Onwa Okike. The month of creation. But the worship, the God of creation at this month. Onwa Jana. Onwa Jana. Nwere ihe dị iche iche egosipụta ihe a na-eme mgbe ahụ mere o ji na-aza aha dị ụtọ a. Dịka m si kwuo na Igbo, they always come with their descriptives and what is happening and how it is happening. That's where they derive their name from. So that is just the Igbo language for you. Okay? Onwa Aja Ala. Onwa Aja Ala. Onwa Ede Aja Ala. Ọnwa Ede Aja Ala. Na nke ikpeazụ ọnwa ụzọ alụnsị. Ọnwa ụzọ alụnsị. Ihe a bụ ọnwa enwere n'afọ. Eji m n'aka na o nwere ihe ị nwetara n'ihe onyonyo a. Ọ bụghị ihe dị izu enwere n'Igbo. Ihe a na-akpọ ụbọchị, echi, ọnwa gara aga na ọnwa na-abịa. Eji m n'aka na o nwere ihe ọma ị nwetara n'ihe onyonyo a. Mana etufughị oge ọbụla o nwere ihe ị nwetara. Echefukwala ịtụsara anyị ihe onyonyo a. Ma onwe ihe ọzọ ị maara ma ọ bụ ị chọrọ ka anyị tụlee na ihe onyonyo ọzọ na-abịa, echefukwala tinye ya n'akara ngalaba okwu. Denye ya na ngalaba okwu otu ọbụla o si kwesị gị, anyị ga-alọta. Ma gị echefukwala nke kacha mkpa, ibinyere anyị aka na akara ịhụnanya. Oriakụ Estina. Ma gị echefukwala ibinyere anyị aka na chanel a. Tinyere anyị aka na Learn with Estina ka ihe anyị na-eme bụrụ ihe gara aga n'ihu ma nwee ike na-erute ụmụnne anyị ndị ọzọ ebe ha nọ, maka na asụsụ Igbo ka dịrịrị. Asụsụ Igbo ka dịrịrị. Asụsụ Igbo agaghị enwe anwụ. Mụ na gị ihe ga-eme ka asụsụ Igbo ghara ịnwe anwụ. Ndewo na ndị ọma. Ọ dị mgbe ọzọ.